Ebe niile dịka na-enye anyị ike anwụ na mmiri ozuzo ka anyị wee na-akọ nri dị ndụ hapụ ịnwụ ma sikwa ike. Nna m, ole ndị nwe ala anyị? Ala anyị na-ere anya bụ ala m, ma igwe agarago m ha niile. Maka gịnịzi? Igwe si na ihe niile dị n'ụwa, ma mmadụ ma osisi ma ọhịa ma elu ma ala ụnyanwe. Nna m, onye aka mmadụ niile ike n'obodo a? Igwe aka mmadụ niile ike, mana ihe mere n'ụwa na nne ya bụ amoosu ahụ kacha amoosu niile dị n'ụwa sie ike. Onye bụ ihe na-abụ igwe nwe ihe ọzọ. Mana nna m, nne ya ọ ga-anwụkwa? Ọ ga-anwụnụ. Onye ọbụla ekere n'ụwa ga-anwụrịrị anwụ otu mbọchị. Ma JIKOIKE? Ọ gịnị kpọrọ ya? JIKOIKE? Biko nna, akpọkwana ya aha ọzọ. Mba. Mbọsị ọzọ ị chọọ ikpe ka m gwa gị, ma ọnya igwe. Akụnụrụ ya na-ekwu.
Nna m, ahụghị nwoke a n'anya. Achọrọ m ka nwoke a nwụọ. Hapụ ekwuzina otu a. Nna m, obi adịghị m mma. Obi adịghị m mma. Ewu anyị ka ikpunye ajọ nwoke ahụ. Nwa m hapụwa. Ka m jiesi ike ka m kwudo igwe n'ọnwụ ya taa. Igwe taa ka ọchịchị gị ga-abịa n'isi njedebe. Akụrụngwa na ngwa nke m ga-eji dobe gị na ndị na nke ọnwụ o zuela oke. Mgbe ị mekọtara metụ ihe ọnụ, isoro ndị arụrụ ala, ndị enyi gị ndị rụrụ ala mgbe gboo gboo, isoro ha ala mmụọ afụdebe gị. Dịka m na-ekpuchi ọkụ a, ekpuchie m ndụ gị igwe. Ahịa izechi m mmiri anụnwa na-ezo, ụmụ ihe anụnwa na-etopụta. Echeburu na oyi ezoro etu a n'ahụ a. Ahịa ize ogesa. Agụụ na-agụzi m. Ọ fọrọ obere. Mana nna m, ọ naanị obere ana anyị nwere ịkọ ihe na ya. Nwa m ọkwa na ya. So na ka anyị nwere. Nna m, mana ndị enyi m niile nna ha nwere nnukwu ana ha ga-akọ ihe na ya. Nwa m, nna m bụrụkwa nnukwu nna gị, n'ala a niile bụ ofeke, o nwere onye ka ya nwaana. Ọba ji kacha ọba ji mmadụ niile. Mana nyadowa kene. Nwa m nyadowa. Nna m, gịnị meziri ana anyị irere ha niile? Nwa m, n'ala anyị anya na-ele a na-ele. Anyị nwere ike inye mmadụ ala mana ọ bụghị orire. Igwe JIKOIKE nakọrọchala m ala m niile, hapụziere m sọ nke a. Nna m, nwoke a dị njọ. Nwoke a dị njọ. Mana ọ bụrụ na ụmụnne m ụmụ nwoke ndị ọzọ dị ndụ, ọ bụrụ na anyị eto, anyị kara ịga nara ajọ nwoke ahụ na anyị niile. Mana naanị otu nkwa m na-ekwe gị nna m, mụ na nwanne m nwoke nke ntakịrị, anyị too, anyị ga-eje nara ana anyị, nakọrọ ana anyị niile n'aka ajọ nwoke ahụ. Nwa nwoke, hapụ, ọ ga-adị mma. Chichi gwara ụmụ ya na ihe dị ọkụ ga-emechasị ya jụọ oyi. Ị na ihe m na-agwa gị, o nwere ife ọjọọ na-eme n'ụwa na-adịgide. Otu ụbọchị ọ ga-adị mma. Ị nụla? Nna m,
nye ndị iro anyị. hapụ ha hapụ ha. Maazị Ikedi Akịdị ọ gịnịkwa? Igwe Jikoke chọrọ ka isi n'ala pụọ. Ọ ga-enye gị ala ọzọ. Akịdị iruo gị gwa igwe na o nweghị ihe ga-eme ka nsi n'ala pụọ. Achọghị m ala ọzọ. Onye ka ị bụ iji agbanye okwu igwe? Ịmakwa na igwe Jikoke bụ ọkara mmụọ. Egwu ada atụ gị n'obodo. Akịdị ọ bụrụ na iluo ịgwa igwe na ala ma aga m enye mmadụ ma ọ nwụrụ ndụ ma na ọnwụ, o nwere ife ga-eme ka nye mmadụ ala anụnwa. Ọ kwụdịrị ihe m na-agwa gị Akịdị. Ikedi, ife ahụ ị na-achọ ka ị ga-enweta. Akịdị pụọ, ikuku buru gị nwa nara n'iyi. Ọjọọ ekwensu arụ. Nna nke a na-ekwenye mmụọ ya na-apụtara ife. ị na-ajụ m ị bịara abịa n'obodo a? Arụ na-eme n'obodo a ị mara maka ya? Ọbara na-akwafu n'obodo a nara afụ ya kema na-akpọ ihu akpọ mụnwa kee ka nwoke dị ka mụ obi erika ya esi uru oru na nna m ma olileanya ọ dịrọ arụ Nna anyị, arụ oge na-abịakwa n'oge ife niile na-abụ ife akụkọ. ife akụkọ ka e weta mgbanwe. Lee ka ọbara na-asọ n'ụzọ ka mmiri, lee ka isi ụmụ okorobịa na-adasịsị kwa ụkwa. Ndị mmụọ anaghị ekwu okwu, mmadụ anaghị ekwu okwu maka ụjọ. Ka ebe o si enyemaka nwasa dị. Nna anyị, nna anyị, ị na-ekwuzikwa onye na-enwere olileanya. Ọ tekwana aka o si wee dị njọ ọ dị mma. Ofu mbọsị anụ obodo anyị etugbusi okwefu ajọ mmadụ niile ekabara na-etugharịsị. Ofu mbọsị ife na-abịa ife akụkọ. Akụkọ egwu si egwu jupụta n'obodo anyị. Egwu ọnwụ, egwu ọnwụ kwụrụ nghọta maka na ọnwụ dị egwu. Maka ezi ka esi kọwata obodo nwoke nọ ndụ n'obodo ya ma na-atụ egwu ndụ ya. Ị na-ekwu okwu udo. Nna anyị, obodo anyị bụgolo obodo egwu. Onye iru na-atụ egwu, onye azụ na-atụ egwu, maka na ọ nwere onye mara onye ya abụ. Mana ọkwa efu ndị otu igwe a, ndị ajọ mmadụ a, ịmara fadara anwụ ọsịsọ ka na-epegharị. Mana ofu mbọsị ka m gwa anyị, ofu mbọsị anaba ya etigbusifa. Dịka m gwa gị, nke wụ eziokwu wụ n'oge erugo oge eji lụọ ọgwụ ahụ. Anyị akwafu ọbara ahụ wee chọọ udo obodo a. Ka m gwa gị, obi ya aka gị maka na mmadụ dum mmiri n'obodo a gbafugodu na mụnwa udike amarapụ ala nna m. Anaghị eme ya eme. Igwe mma na nwa agụ owuru anara agba aka achụ agụ, kama oge erugo ugbu a eyi eme ya. Nna anyị, akwụ nge n'azụ nkịta niile na-akpa akwụ nge n'azụ.
maka na ụjọ na-atụ m. Nke a onye igwe na-ala anyanwụ ugwo amasịkwa m onye ya bụ. Nwa, ka ị na-ebuje gị ebe a? Igwe nara atụ egwu onye ji rụọ nwunye m anya. Ọnwa ya ha na-atụ egwu mmemila ya. Onye ka m ji ekwu maka ya. Ama m na-efo m n'anya nụ ezigbo di m. Ezigbo di m. Apụcha ịfụnanya ha kịta oge ọgụ. Kwadobe maka ọdịnihu agwacha gị. Ụmụ nwoke onye na-anwụgodo anwụ obi adịghị nwunye ya nọ. Nke nwoke ya nọ. Anyị adịsị mma o. Nke nwoke ya nọ bie nọ pịa mkpụrụ ihe o ji wuru nwoke. Anyị adịsị mma. Anyị ekwesị ụjọ dara enwe n'elu igwe oge erugo. Ụmụ nwoke ọkwa adịrọ. Arụ. Igwe ọchụdo nke ama ofeke onye ife dị mma na-adị mma igwe ị ga-adị isi ka ị bịa fụ m si m nọ ka m bịa ka m menụ ka irutọ ndị nna nna anyị fọ ọchị na ndị na-ejele ozi ka ị ga-esi wee mee ndị nna nna ka ịrụta ọchị. igwe ọkwanụ site na isilife ezigbote ife olili dịka na-esili ndị eze ndị chiri echichi dịka gị nwa ndị mgbe gboo ndị a na-akpọla ka na-esili ife mgbe ole ijebe isi nri sie nri tata nsị na enwere ihe m ga-eri. ana ịmahụ na ndị mmụọ ndị gbogbo ndị ichie ndị ochie ahụ niile ha nwakwara ihe ha ma na onwere ihe si esi ka ebutere gị oriri ngwaleni ya igwe bịa ndị a na-ejere m ozi butenụ mmiri igwe Mgborie nli ga ifo na-ekpo ọ dịkwa nkọgụ ma macha mana nasịrị isi nri n'obodo ofeke a. Ngwanụ Mgborie nwalituzie n'ụlọ ya Mgborie nwa ike JIKOIKE si gị lie ya igwe ọkwa gị maka mfụ n'anya bute nri nye mmiri ka ọ ṅụọ. igwe ime ka nlawa Mgborie igwe ka m mee ka ọ baa gị na ntị onye ọzọ n'ofeke ada ebute nri na be m karịa ndị na-eli m ndị esi na be m. igwe Ị nụrụ ya? Emeka
ike mmadụ ama nwe nri wee gbuo igwe JIKOIKE. Amakwa na nwere onye ọbụla nwaanyị mụrụ ga-egbu Adana nwanne m ịma nwoke achara ahụ nana m akwadokwe isoro gba n'obodo ha soro na-agwa ebe ahụ. Ana m anụ n'obodo ahụ ndị obodo ahụ ha siri ike ma ka nke ha si na ha bụ ndị obi ebere ndị ezigbo mmadụ. Eziokwu mana etu a ndị achara dị o etu a ka ndị be anyị dị na mbụ. Nna m ha ka alaghachi. Nwa m ha ga-alaghachi ma cheta ihe m gwara gị. Ọ bụrụ na ha abịa igbu m gbaba gbakarịa nkịta n'ọsọ gbafuo ka hapụ inwetakwu gị nwa. Eziokwu ka m na-agwa gị. Lapụcha ọ bụla na ama amalife m na-eme ọkwa ndụ m ka m na-echekwaba. Achọrọ m mgbe ọ nọ chekwa etu anyị dị gee ntị ka m gwa gị.